Odimoka bukwani mmemme. Good morning, Anambra nke taa bụ Wednesday. Anyị wee na-ekene gị dịka isi na-aga n'iru na-esonyela anyị. Ihe oge a lụrụ ugbu a bụ inebanye anya na nnukwu ọgbakọ nke ndị APGA melụ n'ọdịnso a n'ime obodo anyị bụ Anambra. Anyị wee na-achọ ka anyị mata ma nwere ihe mmụta nke si na ya bụ ọgbakọ wee pụta. Onye ọbịa anyị nwere n'etiti anyị n'ụtụtụ a bụ odeakwụkwọ ọkpụtọrọkpụ bụ nke ndị APGA bụ Barrister Tex Okechukwu. Barrister Tex Okechukwu, anyị na-anabata gị na ihe mmemme Good Morning Anambra. Daalụ. Nne. Daalụ. Anyị na-asị gị ọ bụrụ ndị oyibo asị na congratulations, mana anyị na-ewenere gị aka enu na Nhoputa enyelu gị dịka onye odeakwụkwọ ukwu nke APGA. Anyị na-asị na ọ ga-abalụ gị sa. Daalụ, ọ ga-abakwulu unu. Ajụjụ anyị wee na-abụ kedu ka ị ga-esi wee kọwaa ya bụ nnukwu ọgbakọ nke emelụ na nso nso a n'ime Anambra steeti? Ọgbakọ a emelụ bụ ụdị dị iche. Ife m akpọrọ ya Mother of all conventions. Maka na ọ gbara iche. Ife o ji gbaa iche bụ na bido na Congress is eme from ward level, local government levels, and then state level before the convention. It was so peaceful. Udo dị, enwero nsogbu. Mana pati ndị ọzọ na-abịa emebi a na-egbusi ma mmadụ, a na-atọrọ mmadụ. Ọtụtụ ajọ ife dị iche iche na-eme. Mana nke ọ dịrị etu a. A na-ekwuzi na a na-ekwu abịakwa the National Convention. Ndị si ebe dị iche iche, ma ndị si obodo oyibo, ma ndị si America, ndị si Ghana, ndị si all the states of the federation, ma Federal Capital Territory and all that. Fanchabiabado, the convention. Just name a Cross River, APGA, Imo, and all that. Delta, everywhere. You know, they are the convention. It was mother of all conventions because the turnout was with over 1,500 people. We had the convention, so it was wonderful. I make an Echkunanya Obako Galofuma. Ajụjụ anyị na-achọ iji bụ na abịa n'anya ọ dịka ndị mmadụ anata onye isi APGA ọtanya bụ Ọzọmkpu Victor Oye si na aka adịgasị na ihe mmelụ na mgbe emelụ ya primaries emelụ tutu na election nke ejiwe rọpụta ịma na ụfọdụ iwe bịa na-ewegasị ụfọdụ ọ dịka onwe nke eme na-emeta sigara ọfụma ọ dịka onye isi ga na-ata ụta si na aka adịsị na ya. Ajụjụ mgbe bụrụ ka ọ dị kịta ya bụ ife ekpezisi gị ọfụma ndị a iwe na-ewe onwego ka esi ekpezisi ọfụma anachiatakwa na pati APGA? Nke mbụ bụ na nwere ebe ọ bụla enwe nrụpụta ndị ụfọdụ mana a complain maka na a na-azọ efe gbasara election ka ọ bụrụ ofu oche ka a na-azọ. For instance, ọ bụrụ na House of Assembly ka a na-azọ ike adị mmadụ 10 na-azụ ya, and onye ọbụla na-azụ ya na-azọsie ike ka ya melie. Ọ bụzi ya na o meliro maka ofu onye ga-ewe ọcha o bido tibe mkpu si na mana ọ bụrụ na onye nwa win ya bụ ọkwa o meti mkpu a. So most times mkpu a na-etikebe abụrụ na-emetarị ọfụma no na sometimes human beings na dị selfish because na ọ bụrụ ya nwetazi then onye adịrọ qualified onye nke a baa ebe a ekwesịrị ịna na onye nwa mmadụ 10 ama nọ n'ofu oche at the same time. Onye nwe ndidi nwe understanding. Ịtaba onye isi ụta na onye amelia. Onye isi enwe lay down rules eji azọ election. And azọsi anya atụwa vote tụsịa ọ baala ịma na win go. Ọ bụ na ọ bara ole ịba n'ụlọ kwadebe oge ọzọ. Onye isi set standard and afrom ebe o tinye aka imebi ife na mmadụ adịghị emebi ife ọ na-edozi. Ị na-edozi ife na-edozi ọfụma. And onye dịka Ọzọmkpu Victor Oye bụ somebody with integrity
and honor. Or somebody named Peter. Onye Omalo and all may give politics for years to go to APGA, where APGA. So if you see so Jibatana changes today, APGA na Ganiru spread there beyond Anambra State. Gaba win the Houses of Assembly. Now I went 11 House of Reps elected members. Not currently. I mean, APGA. APGA they spread. Even Abuja. We in a particular local government. I think either one local government and a federal capital city. So, and the man odd reason. They got all these places. Now we know various places. And man, go say we win the election. I'm going down man kill myself. I can hope. Now, by the time I get basic banner, if I'm a gamer. So the truth is that aka onye isi dị kwụọtọ n'ife a na-eme. Kwụ ọtọ dị ka isi mana o nwere ajụjụ Chidimma jụrụ o si ndị nya ụfọdụ ndị dị ka iwu ọ na-ewe emezichana ọfụma ha nachitekwa. Ịmago na APGA bụ ọnya ya na nwanne ya anyị provision mee na onye ọbụla emejọ fiilu na emejọ na a na-agbaghali ya onye emejọkwa na a na-agbaghali anyị na-agbaghali onwe anyị akpọbatasigo ndị pụọ ịbata mana ama amanye mmadụ amanye ya gbapụta ọ dị mgbe ọyị ha ịchọrọ ịnụ ọ dị mma na emego ya bụ convention ọbịa kwuo gafelụ wee rọpụtacha ndị arọpụta ma na ọkwa etiti mana steeti mana local gọọmenti wee luo na ward level ihe ndị a emechaghị ya dịka isi kwu na ọ galụ n'udo na nsogbu ọbụla apụtara na ya ihe ọzọ dịzi na ya bụ na asị na agụcha 1 na agụọ 2 kedu ebumnobi unu maọbụ ọkpụrụkpụ ihe unu chọrọ ịlụpụta n'ọdịnihu dịka arọchagolo ọkwa o nwere ọkpụrụkpụ ihe unu bụ n'obi ịlụpụta n'ọdịnihu na APGA ka ime ka anyị malụ. APGA bụ a political party. If I did, you know, we win the election, we win the presidency. So that Kaijan, we are the 3rd largest party in Nigeria. So I may hope now by 2023, I get a Jewelo or China Abuja. I find Bonobi. Yes. Ọkara bụ ihe ịtụ anya na ụfọdụ fụlụ Bianca ya bụ Ambassador Bianca Onu na ọka nọ na BOT board, that's Board of Trustees, ọka bụ member ebe a NFLC anya n'ihe niile ome ịma na onye wabunite campaign na onye isi ga-ana mgbe na-adịrị anya na ndị niile ihe niile o megasị ewe na-asị mkpọchi ya akpọchi ya taa anya nwee ka nọkwa na this board of the board ọ na-egosi na agba alụgie ka ịma na ikwuru si na APGA bụ onye anya na nwanne ya be your brothers and sisters keeper onya ka na-egosipụta na nyanwa iriten kwa position ya. Ịma na nwatakịrị mefie a sị na ewere aka nne pịa nwatakịrị fewere aka dọdebia. The truth bụ na ya bụ Bianca emego nke ome mana ọ bụ na Chukwu na-agbaghalụ mmadụ anyị nwaba APGA ma maka Chukwu agbaghalụ gị ada anabata gị so n'otu anyị si eme anyị adịghị eme ka ọ bụ na emejọ asị pati bụ ịkpọbata mmụọ people ọ bụrụ ịchụpụ ndị mmadụ achụpụ unless ma ngụ nwa gosizi na ị chọrọzi ịnụ na ada fọsụ mmadụ na ị ga-abata ebe ị ga-anọ so ọ bụ otu a bụ na ọ mesi akpọbata ya as member of Board of Trustees ọ ji gosi na APGA bụ ezigbo pati na-anabata ndị mmadụ imefiagodo akpọbata ya ka udo wee dị anabatara ya. Onye ọzọ afụwalụ na anabatakwalụ n'ọkwa Board of Trustees a bụ Chief Emeka Ojukwu ya bụ nwa Odimegwu Ojukwu ka anabata mana ọ kwela ịghọta na mgbe na-adịrị anya na 2017 mgbe emere election na ọpụlụ si na ya esorozi na APGA pụọ banye APC wee mechakwa kịta
owenachitun we tinye na board of trustees. Ajụjụ anyị wee bụrụ kedu ihe ọ dị gị ka ọ ga-eweta n'ime pati a ọbata kịta. Mana asị na ogoli n'ọdịnabụ malụ nke mma ike na ojego the other side jesi afụ na ebe anwa adabara o wee nachiata ebe a ife ọ ga-eweta bụ na ọganiru ga-adị mụ anyị ga-enwe ọganiru mụ maka na otu ọ nachiata ọfụgo the other side of the other party ike ọmalụfụ na ebe afọ abụrụ ebe ọ kwesịrị ịnọ maka na papia bụ onye so wee bido pati ya so onye nwere ịgbapụzi gbawakwazi ya na pati ọzọ n'usogbu papia ọgụ pati papia so fọm o nwere ka ọ dị anọ ya ka ede n'anya na ọ ga-akwụdosi ike n'ife nna ya debe na asa nwoke mesị ọ debe nwa na ga-inherit ife nna ya so invariably ọ kwesịrị ka ọ bụrụ na ọ kwudosi na APGA mana dịka obi mmadụ ike na ife ọ chọrọ na ọ nwetara wee move jepụ jesizi ya chiatama na ike na omego mistake wee na chiatakwa so I think ọ dị mma biko ọ bụrụ na ibido sonyebela anyị ugbu a anyị na-enebanye anya na mmụta dị na nhọpụta APGA mere na ọdịnso a n'ime obodo anyị bụ Anambra ịma na ihe niile anyị na-eme ebe a anyị na-enye gị ohere ka ị sonyela anyị wee tụnye otu nke gị otu ga-esi wee kawanye mma. Anyị nwere akala dị na onyonyo nke mbụ bụ nke ị ga-eji wee zite naanị ozi dee ya ede na WhatsApp ya bụ nke akara nke mbụ nke ịbụọ na nke ịtọ bụzi nke ị ga-eji wee kpọọ akpọ wee jụọ ajụjụ maọbụ tụnye ụtụ dịka o si dị gị n'obi. Ọ dị mma n'ịgakwa n'iru n'inenye anya na mmụta dị n'anya bụ oke ihe mmemme a mere gara aga. Oge na-adịrị anya oge onye isi pati APGA anya bụ Ọzọmkpu Victor Oye bịara ebe a ọ kọwapụtasịla anyị ka esi wee nwegasị ihe ọma dịgasị iche iche ya bụ ndị APGA enwetasịrị ndị nọ si na pozishọn na steeti dịka Anambra, Imo, Benue gị nwa kọwakwuru ya ebe a ndị winuchala elekshọn were ajụzi APGA ya bụ ife amelụ kedu ihe unu nwere plans unu nwere ifu na a consolidate ihe anụnwa n'ọdịnihu na elekshọn ndị ọzọ a ga-eme na Nigeria. Ndị mma tutu izanya bụ ajụjụ ka anyị nabatagodo onye a ụtụtụ ọma. Kedu afa gị na ebe isi akpọ? Nnaemeka ngwa tụnye ọnụ o. Ọ dị mma daalụ Nnaemeka ama m ịnụla ajụjụ Nnaemeka jụ. Anụkwa m ya ịma ntị ya ụta maka na amara m pati nwa nọ mana every party nwere zoning formula ezonu to bịa na ya zone ife bịa na ya zone ka ị ga-ewelu so ọ bụrụ ife anyị ga-anọkọta na fon si na onye a ga-enye onye a bụrụ ife anyị dị organized. The party often have a reason to protest. They will protest. And we're someone from different parts of the country. All parts of Nigeria are involved in the party. And they often ketasi okwa di chiche. Labaramako Abrono on Anambra State. And then Dimo and the rest of them were a lot of people from the north and the west. So even cross river, just name it.
So ebe ezo party zone nye unu, office zone nye unu. Ya ka ị ga-ewu azọ. If at the end of this, probably this time, the zone is somewhere else, then a man, a bro, if individual name, and constitution, with zoning formula. That is it. Line with Ajunjologe and Kedu na ordinary na ndorondoro egeme na Nigeria. Kedu mbo unu na-agba ifu na enweta sigasị oche ọzọ nya na steeti ndị ọzọ dịgasị na Nigeria. Yeah, I was imago ndị na-eje na-alụlụ anyị ọlụ n'ọda like every other state where ndị na-alụsị ọlụ. Ume ka a na-agbafa ka fa nwee ike na adọbata ndị mmadụ. Mana the truth bụ na people ji aka fa abatazi massively na APGA because enuga afọ na the only peaceful party enwere na Nigeria now. Party ndị ọzọ na-anụsọ ọgụ a na-eme mta na-eme imo mana ebe a ọ bụgo na enwe ọgụ ọ dị minimal, the most minimal disagreement. Mana ebe ndị ọzọ a na-egbusi ma mmadụ a na-atọrọ mmadụ. Ọ dị mma ka anyị bịa kene na ihe gbasalụ ịgbasa ozi gbasalụ ihe APGA maọbụ ikwu ka ndị mmadụ malụ na ka o si ada na APGA. Ọtụtụ ndị mmadụ na-asị na APGA na anaghị anụ onu ha gbasalụ iwepụta ihe ndị mmadụ ga-amalụ ọfụma dịka ndị APC na PDP si eme oge ọbụla na-anụ ihe gbasalụ ha. That's ọ bụ na asụ ya n'oyibo bụrụ information system nke ndị APGA. Dịka onye ode akwụkwọ APGA, biko anyị ga-achọ ka enyere anyị aka. Kedu ka ị ga-esi wee ụmụ oghere niile afọ tụ a ga-esi wee mechigasị ya ka wee fụ na information system a na-emeli ya ka ọ bụrụ otu o si kwesị ịbụ na awa bụ na akọwa ya etu a ga-esi mee ka ndị mmadụ na-amata ihe unu na-eme na otu unu si eme ya ka o doo anya. Ọ dịpendị kwa ife ị na-ajụ ịchọ ịmanụ maka o nwere ife anyị na-ezo ezo. Ọ bụrụ ọnụ mụnwe ịma na ịgbasa ozi ka etinye ịgbasa ozi gbasara ihe APGA. Ọnya ka na-ekwe anya ka anyị nọ ife a ya bụ mgbasa ozi ka anyị nọ kịta. Anyị na-eje ma na redio ma na telivishọn ma newspapers na-ezi ozi na-agwasị ndị mmadụ ife anyị na-eme ada ezi ezo. APGA na-aga na spread mana one on one na-akọwa ndị mmadụ so that na-enwe various meetings wee na-akọwa because if ị gwara ndị mmadụ fa ama mma so we are doing a lot of work. Ka anyị nabata onye n'ebe a. Ụtụtụ ọma onye n'ebe a. Ọ dị mma na ịgakwa n'iru ụfọdụ ndị ada afụtazi APGA dịka ka anyị kpọọ ya n'ọnụ Igbo political party a na-afụta ya dịka ụmụ nwanne bịa dịka si jide ofu obi si ka emekọ ihe ọnụ. Kedu mbọ a na-agba ịfụnanya bụ ịfụnanya dị n'etiti unu dịka ndị APGA na-sustain ya n'ala Igbo nye especially ebe ndị Igbo nọ nọọ ife ejiri wee gaba ka ọ yala iwu oge oyi elu ọ dịka onwebesi ka o si wee dị. Ịma na ajụjụ eju amaka a na-eme even our slogan bụ our motto be your brothers and sisters keeper nya onye agha na nwanne. Anyị na-eme in a way that anyị na-eme ka ife ọnụ ifufu ka esi gbaghalụ ndị jepụsị ma ndị mefienụ ifu na ọdịgo in the system. APGA bụ movement mụ akpọlịa a universal religion. A universal religion that is the void of any kind of discrimination. You see, so because it spread the gospel. The way I'm seeing it is like evangelizing it. So I na spread na agwa ndị mmadụ na-abata anyị bụ ofu ọ bụrụ maka ndị Igbo alone. Anyị ma ndị Hausa ma ndị Yoruba ma obodo dị iche iche anyị na-emeli ya be your brothers keepers. I brought from ndị Igbo alone. Anyị na-emeli onye ọbụla anyị chabụ ofu. Ọ dị mma maka oge anyị na-akụzi kwarapụ anyị na-anya APGA anọgo na oche ọchịchị na Anambra steeti a kemgbe afọ 13 gara aga. Enwegokwa na ọtụtụ ezigbo ihe ekwuru na APGA lụpụtalụ na ime aro na ọnọgolo. Anyị wee na-ajụ na nchịkọta kedu APGA obu n'obi
na ọ bụrụ na gọvanọ Willie Obianọ pụọ na a ga-ewepụtakwa onye APGA ka ọ bụrụkwa gọvanọ na Anambra steeti wee na-aga n'iru? Ọ dị automatic because ife ejite automatic bụ na ọ bụgo last election, gubernatorial election, enwe 21/21 and he has been progressive. Anyị adịghị lose election because na anyị ncha bụ ofu. Kedu ebe ọzọ ị ga-aba? Kedu ebe ị ga-esi wee zọ? Isi na nke ndị ọzọ ka anyị ghara ịkpa afa, isi pati ọzọ ịfụ na ị na-eme mistake because mmadụ ama mfụsị ụzọ baba ọfịa. Itinye pati si na-eche ụzọ election na Anambra steeti isi ebe ọzọ ịdago, ọ dị obvious. So na ịma na APGA bụ ebe ị ga-eso. Ọ dị mma tutu anyị na kedu okwu ikpeazụ inwe ịgwa ndị na-ege anyị ntị, ndị APGA na ndị Anambra niile? Ife m ga-agwa ma ndị Anambra ma ndị obodo ọzọ na-anụ Igbo bụ onye ọbụla jisi ike ka anyị kwudola APGA maka na ndị ọzọ nkwa ife a na-akwụ mana ife a bụ ife anyị ji azọkwa nkwụ ka anyị zọba nkwụ anyị zọpụta ife. Onye ọbụla tinye aka, onye emejọ onye agbaghalụ. Ọ dị mma anyị ga-aga n'iru dịka isi gwekwu. Anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche Barrister Tex Okechukwu bụ ode akwụkwọ APGA nke arụpụtara ọfụ. Daalụ maka ịbịa sonyela anyị n'ụtụtụ a. Daalụ, Chukwu gozie unu. Anyị na-ekenekwazi unu bụ ndị sonyela anyị n'ụtụtụ a. Daalụ nụrụ nne maka ịdị na-esonyela anyị. N'ebe a ka anyị na-adọbilie afa mbụ Nonye Nwokoye. Afa mbụ Chidimma Ọranwa ka emesịa.